nwaanyị abụọ ọhụrụ ndị for godly unu na-anụkwanye ụmụ nwaanyị nọ ebe a na-ekwu n'ụbọchị taa biko nụ ji n'aka nye onwe ndụmọdụ mana emenebu m n'aka ka anyị gaa lekwa ihe nwee ikwu n'ọnụ ha. Nneọma Judith, ị na-ahụ elekwa ụmụazị maka ma mgbe mma gị ịnọ into event planning ime ihe mmekọrịta nwoke na nwaanyị makwa inwe oriri na nkwabi oriri na nkwabi akpọ gị sị gị bịa mezie ebe a ga na-eri ya gị bịa kedu otu si eme na ahụhụ gị ahụ ka mma enwe ụmụ ihe ụdasị dị iche iche na-ahụ n'ime ya maka ịbụ na nwaanyị ime mebi ga-aga sọ ụmụ nwoke ga-enye nwa ahụ ịhụgo ụdị ihe ahụ mbụ. Ajụjụ ejum na ọ dịghị mfe onweghị ọdachi ọbụla na-abịa nwoke na nwaanyị inye ha ọrụ anyị na-alụ ịbụ na ọrụ anyị na-alụ dị mma na ụmụ nwaanyị bikos ọ dị mma na ụmụ nwaanyị na-afụ ebe a na-eshi nri ma nri ha na-eshi na ọdịkwa mma ma ife anyị ga-edozi ebe nwoke na di na nwunye na-eme na-anọ na-agbasi akwụkwọ na ọdịkwa mma so ọrụ anyị na-alụ onweghị mgbochi dị na ya ma ileta ụmụaka ma ileta di gị ma ileta ezinụlọ onweghị ndachi dị na ya ime ohere ị ga-eme mapụtasị oge ị ga-eji jee mee this one ma oge ị ga-eji mee nke dịkwa otu a ịma the time ị ga-eji leta ụmụ gị befe ibido ishigolunu ụmụ gị nri chiere ha nri mana ezinụlọ gị kọsa ezinụlọ fes befe ịchọta ego ileta ụmụaka anya nọ n'esia ha anya ịkpata ego ma ezinụlọ ya adịghị mma ego ị na-akpata enweghị n'isi so onweghị ndachi ọbụla dị na ya ọ dị mma ịma na ụmụ nwaanyị agba ọhụrụ a na-ekwu okwu nwee ndị nke na-ahụ nwee ndị nke na-ahụ ọsọ event a ihe na-eme ka enweghị ọzọ ji enyekwa ezinụlọ ya aka ọ bụ so event ka anyị na-eme ana m eme event mụnwa na-alụkwa ọrụ ana m arụ ọrụ na-eji enyere di m aka jikwa event a na-etinyekwa na-enyekwa aka ezinụlọ aka so that anyị ma nọ tinye obi n'ofu ịma tinye obi n'ọsọ ofu itinye obi ihe ịlụọ ihe ana m arụ ọrụ oyibo ana m arụ ọrụ na-emekwa event. Ọ dị mma Nneọma ebe niile ịrụrụ maka ma m na-emebu ebe na-ahụhụ mbụ ebe na-ahụhụ elu otu isi gị gabiga maka nwa agbọghọ ọhụrụ maka enwezi nwa agbọghọ ndị ochie elu otu isi hụ ebe na-ahụhụ ọ dịghị izi maka eme ebe ị ga-aga asị nwata nwa agbọghọ na a ga-enye ọhụụ nwaanyị nke ị ga-aga asị mba achọghị ụmụ nwaanyị so ụmụ nwoke ị gatụgo ọhụụ dị ebe ahụ mbụ ya ebe m gara ọrụ n'ụkpọrọ ọrụ agara m ọrụ bọta anya ụfụ nọkwa ebe m gara ọrụ nsuru uwe asha shape m dị like this m nwere ike m dị here manija ekwe m zirila ya ike onye ọwara queen even ndị kọstọma like ya maka ana m arụọla ahụ ụka manija mme queen makeup utere achọghị m ya queen isi imere achọghị m ya queen shirt eso achọghị m ya si oke ma emechakwa manija nwanne anya kwa m nsogbu at the end mụ na ya wụọkwa friends ma nọkwa ka nwụchakwa dị ọrụ pụta bidokwa biznes nnekwa enwere nwa shirt ụmụ bụ nika singlet nakwa eji a na-apach life anakwa achọ another work. Yes. Emebe oge nọ n'ọdị enweghị na well akwụsịkwara m du isikwa ka m jee cheki ọrụ asị gị nne ịmara mma ịmara nna ihe nọ na ga-enye chọga ọrụ ịma nna ihe ga-iwetali gị enye gị ọrụ ịmara ihe Naijiria anyị ihe mega na Naijiria ugbo Naijiria emebigo so nwa gata skuul nwetacha ọrụ ịpụtakwachi gị chọta ha ọzọ afọ mma gị asị nne gị gadi tu manija sị gị gaa manija sọmit asị gị nne maka ahụ gị ikpe hụ a ga-enye gị ọrụ ọnwụrụ o kwesịrị edekpa ahụ nwanne m ị ga-ekwe enye gị ọrụ mpụ ọnụ bidoro nwa biznes na-eji ama na-eji onwe m eletakwala onwe m eji a na-elu ukwu good because gị lebe ụmụ nwoke anya ụmụ nwoke adịghị agaghị emeela gị ọjọọ ka ehie gị ahapụ gị so ọ dị mma nwa agbọghọ eji anya onye nwara dị strọgụl na-eji na-ehepụ onwe ya
ama na-eji enyere onwe ya aka na-enye nwa na-enyere onwe ya aka otu ị na-enye onwe ana m enyere onwe m aka na adị nwa fresh yes ma yes ịma na ụmụ agbọghọ ndị fọ nọ na-eji eme ha soghị ha chụọ ọrụ a na-achọta ọrụ ọ gbasa ihe a na-ajụ anụ ha na-achọ ma ihe aja na-enweta ọrụ ha ji ebi ndụ ha na-ekwesịghị na-ebi ọkwa some of them all laziness na-emekwa some anwụ ike ji eje dị ọrụ some like n'ihe sharp ihe a ga-aga enye hụ dependere hụ ịgagharị up and down na-achọ nwoke some achọghị dị ime aka ọrụ because anyị nwere ịmụ isi delo gị chọrọ ime makeup so onye ọbụla chọrọ ime ịbara onwe ya uru at this our age ụmụ agbọghọbịa ndị etopụtara na onye ọbụla ga-akụrụ down mara ihe ọ chọrọ ime bara onwe ya uru because ugburu aka nwoke a na-alụ nwaanyị adịghị omega because ụmụ nwoke ugbu dị lazy adịghị ihe emega ahụ na ikwe ọka ahụ all of them onwe ndị dị lazy eme nwoke na-achọ ka nwunye nwụrụ nna nne na-ahụta nwoke na-edebe nwunye ya n'ụlọ nleta ụmụaka na-elezi mami ọ dị mma ụmụ nwoke hụ gị na ha ga-ekwu ụzọ ọjọọ gị o nna ịrụgo ọrụ a ga-ajụ gị isi ya ese abịawa eme onye ga-achọ ilo ịra na ọlọdị ma adịkwa ọrụ arụ ga ha ga-asị nna ịrụgo ọrụ ebule ga-acha onye nwoke ji na-erugo ọrụ na chi help ka ọ ma na ọ bụ na ịrụgo ọrụ ọma biznes o nwere ike imepụrụ n'ọkpọkọ izi na ịma okwu ikwugbo mbụ ịlaik ndị mama anyị mgbe gboo mama ịma ndị mama ya na ha majority of them eme ha na-arụ ha na-anọji maka di ha sa anọji n'ụlọ onye na-eji akpọ obi mgbe di lere ha nọji nwoke n'ezigbo agwa ọ bụrụ n'ime ụlọ a ha na-enwe ihe ntakịrị ha ga na-eme a na-aga ahịa aza egusi ha ga nye nne ha na-eri nri a na-akọta ya akọta ha na-eri mana ụmụ nwaanyị ụda ndị ụfọ chọrọ ime ihe ha na-onwe ka nwoke ji azụ na-enwekwe ọrụ maka ime nwoke chọrọ ileta onye na-akpa aka n'ala na-ekwu masị mba oti alụ nwaanyị dome n'ime ụlọ onye itinye ị na-eme dị mma ọ na-apụ ka na-ehepụ nwoke famili anakwa na-eguro ọ dị mma nne ọma Judith oge na-azụ ụmụaka na-eto ọ dịrị gị mfe ele otu ọ dị ọ dịghị m too bad like that ọ dịkwara m ọ dịghị easy but etu ndị bekee na-asị house help na ị ga-akpọta nwa na-eletara ya ụmụaka ị gabakwa ọrụ ka ị nyere family ya aka kpọtakwa somebody ga-anọkwara ha na ịnọ n'ọrụ ị na-anọkwa na-ama etu ha nọ because ị ma nọ n'ụlọ si because na-enwe ụmụaka ị nọ n'ọnụ one place si n'ọsọ di the man chọzi ka ọ nwụọ ọma anwụrụ na ị na-edi help nwoke kpọta anyị n'ụlọ ọ bụgodị na ọnụnụ ka mmanụ gote tinye n'ụlọ anything enwe ike imetara ụmụ ya ọ bụghị sọ nwoke na-eleta ụmụ nke ọ bụ na inwe daya nwoke ọnụkwa of money i help tukwa wepụta ji leta ụmụaka because ụmụaka amaghọ na ego abịa from mpaka ọbịa from mama asarasị na ha ri ife ha chọ mana today's woman otu Aisha ahụ ya na-ekpọ ụmụ nwaanyị agba ọhụrụ anụkwa ha achọ ịkpata ego wepụta ka a na di ya na-eri ekwu mashi onye mega na ụmụ nwaanyị kpata ego agaghị epụ di ha ka artist na-aga nke ọma family na-aga nke ọma emeke unu kwu emeke unu na-ekwu unu lee anya ndị mgbe gboo ndị nna ya ewepụtaghị ego nyere ndị di ha aka ewepụtaghị ego wee zụ nwa ọsọ ohere ka a na-enwe anọ nwaanyị nwee ịzụ nwa eziokwu ihe m chere ụmụ nwaanyị ụda ji na-ewepụta ego enye ụmụ nwoke aka wụ otu ị na-akpata ego na-ahụta ego ịkpata ego nyere ya adịghị ego niile echi ga-achọ ego nwoke jụsị ya ga-enye gị onye m chere gị kwụ n'okwu a mba ọ dịghịkwa etu ọ so na etu yu na di gị si ebi ọ bụ na yu na di gị na-ebi ọfụma nke nwaanyị ama na the man na o nwere the time o ji enwe ego nwee the time o jighị ego ọ bụ na nke nwaanyị na iji ego tụrụ inye ndị aka wepụta ego inye ezinụlọ aka because ego ị na-enye ezinụlọ ụmụaka too ọ nke nwaanyị sef ga-eme the enjoyment karịa nke nwoke onye ga-eri uru ụmụaka karịa nke nwoke
ọsụ nke nwaanyị ga-aga obodo oyibo leta onye a leta onye a, nke nwoke nọ n'ọnụ ụlọ na-ele ụlọ ọrụ na weda na vileji ka ọ na n'ụlọ ka ọ na obodo ebe obi. So ọ dịghị otu a. ịma na ụmụ nwaanyị agbụgba ọhụụ ụbọchị taa Chineke gọzie ha ọfụma na ihe niile ha chọrọ nọsọ ebe niile nke enweweji ha choice. Ndị mgbe gboo enwe ha choice enwe ha ndị mgbe gboo onye di ha gwa ha ka ha ga-eme mana ndị nke ugbu a onwe ha ejigbote choice. Nwaanyị chi ga-ego ụgbọ ọ ga-agote ụgbọ. Ịma mgbe gboo nwaanyị agaghị eji ego ga-ago ụgbọ ugbu a ihe ọbụla nwaanyị chọrọ ego ọ naghị agwa di ụdị omume ha nne gị nwa na-ahụhụ ama m na-elebe di mana ịlọ ụdị omume ha ele otu isi hụ ya o wee ezigbo onye ọ na-eme ụlọ na-adị mma ọ na-eme ụmụazị na-eto ọfụma. Ọ wụ ezigbo ihe ọ na-eme ụlọ adị mma maka ọ na-adị mma nwaanyị na di ha lụọ onye nke a weta onye nke eweta famili a na-aga nke ọma ụmụaka dịkwanụ happy. Nwaanyị na di nụrụ nke nwoke na-eweta ke nwaanyị ewetahụ famili a na-enwe problem and ụmụaka ga-adị happy. Oke nwaanyị ga ọrụ bata o mee ihe o kwesịrị imeri ke nwoke emekwana ihe o kwesịrị imeri ha na-aga nke ọma. Ụmụ nwaanyị abụọ ọhụụ ụmụ nwaanyị for godly ụmụ nwaanyị Chineke tere mmanụ ekele dịrị unu dịkwa Chineke dị n'igwe. Anyị ga-aga n'obere ezumike anyị lebata ka anyị bido ebe anyị kwesịrị anyị na-abịa.